Ka akụkọ anyị a na-aga n'ihu, ihe nzuzo ka ekpughere dịka ọdịna mgbe ochie. Ihe a kpọchiri n'igwe mmụọ na-apụta n'anya mmadụ mgbe oge ruru. Ekpebiela akara aka dịka chi si dee ya. Ngwa, ka anyị gaa n'ihu n'agba nke atọ. Okwu ndị a jụrụ akụ nna ya ntị, jupụtakwa ya isi, nke mere ya dị ka onye ajụ na-ebu. Ọ maghị ma ọ ga-ebe akwa ma ọ bụ ọ ga-aṅụrị ọṅụ. N'otu akụkụ, ọ na-ewute ya na ya bụ ọgbanje, onye ji ndụ ụmụ ya zụrụ mma. N'akụkụ nke ọzọ, ọ na-aṅụrị ọṅụ na ya achọpụtala mgbọrọgwụ nsogbu ya niile. Amara ihe onye na-arịa, amarakwa ọgwụ eji agwọ ya. Mgbe akụnna ya nwetara onwe ya, ya jụọ ajụjụ sị, ebe ọ dị otu a, olee ihe a ga-eme? Achọrọ m ka ọnwụ nwa nke a kwụsị. Ugbu a, ka anyị kọrọ unu maka Ọbịanuju, nne akụnna ya. A mụrụ ya na-enweghị mma ọbụla. Ka ọ na-eto, eji ya eme ihe ọchị. Ụfọdụ mmadụ kpọrọ ya mmụọ ọhịa jọgburu onwe ya. Ọbụnadị mgbe o tozuru agbọghọ, ụmụ okorobịa anaghị ele ya anya ugboro abụọ. Ọ dịghị nwoke ọbụla butere mmanya, ji ma ọ bụ ihe onyinye ọzọ n'ụlọ nna ya n'ihi na ọ chọrọ ịlụ ya ka nwunye. Ụlọ nna ya jupụtara n'ihere. Ihe nke a wutere Ọbịanuju nke ukwuu. Otu abalị, n'ime mwute ya, Ọbịanuju hapụrụ ụlọ ha. Ọ kpafuru banye n'ime ọhịa, site n'ọhịa jeruo akụkụ mmiri Njaba. Oge a niile, Ọbịanuju amaghị ihe ọ na-eme ma ọ bụ onye na-edu ya aga. Mgbe o rutere akụkụ Njaba, o zutere mmụọ mmiri aha ya bụ Ọnabụlụwa. Mgbe ahụ ka ọ ghọtara na ọ bụ Ọnabụlụwa dukpuru ya rute na mmiri ahụ. N'egbughị oge, Ọnabụlụwa jụrụ ya ajụjụ sị, kedu ihe ị ga-enye? Ihe ọ bụla, ka Ọbịanuju kwuru n'olu dị nwayọọ. Ọnabụlụwa jụkwara ya ọzọ, olee ihe ị chọrọ? Ọbịanuju zara ya sị, mee ka m na ụmụ m maa mma, bụrụkwa ndị na-amasị ọha na eze. Mmụọ mmiri ahụ chịrị ọchị wee sị, ọ bụ m nwekwa ihe ha ga-amụ. Ị ga-enye m ụmụ ha nke ha na-amaghị aha. Ọbịanuju kwetara, zaghachikwa ya sị, were ihe ị chọrọ ma hichapụ m ihere nke na-achọ igbu m. N'otu ntabi anya ahụ, Ọbịanuju gbanwere ghọọ agbọghọ mara mma, elelebe ji ọrụ. Ọbịanuju biliri laghachi n'ụlọ ha. N'ụtụtụ, ndị niile hụrụ Ọbịanuju enweghị ọnụ okwu. O kweghị ha nghọta ka Ọbịanuju si gbanwee ghọọ agbọghọ nke mmanya na-egbuke egbuke.
O teghị aka otu ọgaranya narị bịara lụrụ ọbịa n'uju nye ya nwunye ya. Mgbe obere oge, Ọdịnijo tụrụ ime wee mụọ Akụnna ya. Ma mgbe niile Akụnna ya na-eto, ọ dịghị mgbe nne ya kọrọ ya akụkọ ịgba ndụ na nkwekọrịta ya na ọnabụla ụwa. Ihe ndị a niile ka dibịa Okoro hụrụ n'ọhụ mgbe Akụnna ya jụrụ ya ajụjụ sị, olee ihe a ga-eme? Dibịa Okoro zara Akụnna ya sị na ọ ga-eje n'osimiri Njaba, ebe mmiri dị ọcha na nke dị ilu na-ezute, ebe a maara na ọ bụ ebe mmụọ mmiri bi. Ọ gwara ya na ọ bụ ụbọchị Eke na-abịa ka ọ ga-eje na Njaba. O nyere ya mgbịrịgba ọlaọcha nke ọ ga-eji kpọọ mmụọ osimiri, akwa isi nne ya, iji cheta nkwekọrịta nke gara aga. Mkpụrụ ọjị 3 ọ ga-atụnye na mmiri n'ụkwụ efu iji gosi nkwanye ùgwù ya na nrube isi. Ọ kọwara ya na ya garuo na Njaba, na ọ ga-abanye n'osimiri, kụọ mgbịrịgba ya, tụnye mkpụrụ ọjị ndị ahụ n'osimiri, otu mkpụrụ maka nwa ya ọbụla nwụrụ anwụ. Emesịa, Akụnna ya biliri laa. N'ụbọchị Eke ruru, ya akwado nke ọma, bilie gaa n'osimiri Njaba n'ime abalị. Ebe a ka anyị ga-akwụsị n'agba nke a. Ama m na obere azụ m tụpere gị atọgbuole gị. Ụbọchị ọzọ anyị achọọ n'obere nche. Biko, like ya, subscribe, kọmentị ya, ma nyere anyị aka sịsa ihe onyonyo a ka ndị ọzọ soro gị lekwa ya.